onye nchọrọ ka a na-asị ebe daalụ bụ Dr. Ogechi. Yes. Nearly automatic order. Yes. By fire, by force. Yes. And MS Kenechukwu, the Awadi Oze, and then why she wear me I ain't trouble. When I'm gonna see soon, welcome. Boy, every dose here, then onion will come with Tavi, Yeguni, nobody motor on the Messinachete. None of the others wear me and you can go. No, I am Bago Kissia neighbor. And if you put out who Basalam, I second oil of one of Campo, Monobony or another, more I second on Namaramoni. And according Bono, every live name. I we are not. We know the cast name of who you can. I know you can. No, Ivite kind of okay. Because Chetala have a job. I'm a mobile. What kind of show? What kind of show? More China. Dalu. One of them, Ben Moman. Then I met the Catap, one of them was here. One of them was here, who know Mechanism. Dalu. Dalurinda. I don't know who was here, who know Mechanism. Dalurinda. Mbani, can you be done? Ogunu meseleta unu ya talai. Maswale kunu ya ba. Aye buga noga. So we are here at Umueri. Ivite Umueri. And I'm very, very happy because I'm a boy and I will be this Basale, even Basale, EGWUONWA, Atomotorin, if I Atomotor, Aliam, Bokoluna, and my Ivo Banana Tomoto. So we could even balance Yana. Sinai, maybe, Nobana, maybe, and open on the temple. Na MSF na mmụmụ anyị na-eje wee na-elota anyị maka na ọ bụla anyị maligini anyị bidoro anyị chọrọ ka omenala niile na-emebu before gara aga anyị wee chọọ ka ọ na-cheta azụ omenala na-afọkakwa maka na ịma na some people amara the meaning of omenala o nwere ndị na-amara the meaning of amoosu. Even in now, Ghana the same way. I'm on soup, Omenana. Robin Emazia, image on your Megini, or Chidogi. Makana Oka, the name was. As you know, all the called British, whatever, even Basaloka, because all I colonized land. When I hear Joseph Makia, we love where. Even Nana, like I put an amu told him well on Namuba Nebu, Alosiana, Oyoji. I told him maybe a Tabu, one lemon can toloma, God do I on Yabu to the Alosi. So I'm a Miva Basalomena, you open up Basalomena and Tomato. Omena and Abraham has never woman. Open Abraham mad. Omenana bụ ejimalende kedu ibe unu na-eme ejiwe mala unu kedu ibe bụ culture something unu na-eme anyị ga-apụta asị n'ọkwa etu nwe ihe ga-ebu Hausa ma Yoruba o nwere ekike ba na-eke ejiwe maliba o nwere ibe ba na-eme n'obodo be ejiwe maliba na-adịrọ na obodo ndị ọzọ kedu ibe unu na-eme ejiwe mala unu ihe akụzikwala nwa gị omenala na-atakọkwa no run anything Barcelona on Atomy because I'm going to make woman. Oh, well, onye na drove boss. Boss, what do you call? I feel no Chibu can do that day. But that year, see, German over. Why do you imagine it? Now in a neighbor, I forget no longer. Mona, I said, I'm a joke. I'm a joker. I'm a joker. I'm a gummo. Even Bocabno because Omenana Ejimalende. Even age were Maloon. No one even we couldn't, no one came we couldn't, no one ate to a Kunusi and met. Then we wrote Bodos and Yabo Mena. I'm just on what I remember. Open in a Jozoka, open in a Rosy Chinek, or Bread. So
ụmụnne m na ụmụnna m anyị chọrọ ka anyị wechiete anything gbasara omenala na Umueri maka na ọ gwara m Israel ka anyị mana ịma na ịbata na bibo ọ Israel na-ejekesị n'ọkụ ọ bụ abụ mmochi ọ na-agbara ebe mgbe na-egburo mma mana ba bụ itere na opi ike agị ma ebe ka iwu nche niile ya na so ụmụnne m biko ụmụnne m na ụmụnna m ka anyị na-cheta n'azụ n'omenala n'ibe ndị nna anyị na-eme baya gaba mesịba jiri eje n'ụlọ ọgwụ na mụ na-ayọ ọya mmejọrọ n'ụlọ ọgwụ mana ndị kata abịa nye gị itinye n'ọnụ omenala amakakwa na ọkwa na mmebi butere na ama ọzọ ibe bụ omenala Umueri ekene m Umueri ekene m daalụ ọ bụ onye ego onye bute egwu ọnwa ọnwa na-etio bute egwu ọnwa onye bute egwu ọnwa ọnwa na-etio na mbụba anyị